Ndewonu, nnọọ n'ebe ọnọdụ mgbasa ozi m ka a na-akpọ Igbo World View. Tata anyị ga-ekwu maka ihe na-abụ akara na mango. Achọpụtara m na ụfọdụ ndị mmadụ amara na mango nwere ihe anyị na-akpọ ya n'Igbo. N'otu aka, ụfọdụ ndị mmadụ amaghịkwa na ihe anyị na-akpọ akara, that's the bimbo akara, bụ okwu ebitere n'aka ndị n'olu ndị Yoruba. Anyị nwekwara ihe anyị na-akpọ akara. Ihe mere m ji wepụta okwu ndị a bụ maka na I am being intentional about promoting the Igbo language, culture and heritage. Being intentional also entails that most of our words that are not trendy, but we have these words but they are not trendy. You can't randomly walk around and hear someone making use of it, but we have them. We need to bring them back and intentionally incorporate it into our day-to-day vocabulary. Ya mere, tupu m kwuo ya na-akpọ mango n'asụsụ Igbo, anyị ga-ebu n'obi na mango bụ ihe colonialism wetara anyị, ọ dịrọ bụ na be anyị. Tupu anyị gaa n'ihu, m ga-asị gị, ị ma ihe a na-akpọ ugiri? Ugiri bụ mkpụrụ osisi na-agba atacha ya, agba mkpụrụ ya n'anwụ, akụwa mkpụrụ ya, ebe a ka esi ewepụta ọgbọnọ. Mana ị nwere ike iche echiche, ma ị ga-echeta mgbe ikpeazụ ị tara ugiri, ịtapụ ume ugiri, ọ dị gị ka ugiri na mango a na-abụ ọ dị ka ofu ihe ma ị na-ele a na-abụ anya. Anyị ga-ama na ugiri bụ ihe a na-akpọ wild mango or bush mango. Ọ bụ ugiri bụ ihe dị indigenous in our land. Mana mango nke colonialism wetara anyị, ma mango nke na-akpọ German mango ma ọ pịọra mango. Ihe a na-akpọ mango n'asụsụ Igbo bụ ugiri bekee. Ugiri bekee. N'otu aka ahụ, ihe a na-akpọ bimbo n'asụsụ Igbo bụ ịgba agwa, dịka ọ na-esi wee ịgba ọka. Ụfọdụ ndị ga-asị ịgbavụ ọka ọ ịgbavụ agwa. Ihe a na-akpọ akara bụ ịgbavụ agwa ọ ịgba agwa, ịgba agwa. Ọ dị ka ọ ga-aka dị mfe ị na-akpọ ya ịgba agwa. Daalụnụ. Ewe onye nwere ajụjụ ma ọ bụ ihe na-agbagwoju ya anya gbasara asụsụ Igbo, mee nke ọma ide m na ebe a na-ede ihe odide. Daalụnụ, ka ọ dị mgbe ọzọ.